Afọ 29 agaala, ị ka na-eche maka nwaanyị ahụ. Igwe, mụ na gị anọọla mana ọ dị mma mana ọ dị njọ. Ị ka buru ya n'obi gị. Lolo, site n'ime obi m, ana m akwanyere gị ugwu otu isi wee nọrọ na ndụ m. Ekenekwara m gị n'ihe niile ị na-eme na ndụ m. Ịbụ nwaanyị a na-akwanyere ugwu, anaghị agbagha ya agbagha, mana ndo. O nweghị nwaanyị ga-anọchi anya nwaanyị ahụ na ndụ m. Abụ m mama nwa gị nwoke, ọ nọchie. Ọ bụ ya bụ ịhụnanya izizi m. O kwere nụrụ m n'agbanyeghị na ọ matara na maka ihe abụmọnụ nọ n'ezinụlọ a. O were ndụ ya chụọ àjà maka ịhụnanya mụ na gị. Ụmụ nwaanyị ole ga-emewu ihe dị otu ahụ? Ị nọrọ ebe a na-atụ anya ka m chefuo ya. Agaghị m emenwu ya, gị nwa makwa nke ahụ. Ọ ya mere iji akpasa m agwa ka ọ na onwere uru m bara. Lolo, ndo, ewela n'iwe. O nweghị ihe m ga-emenwu maka ya.